God. Ihe awụ ihe onye ọbụla ji alaga n'iyi ma onye ukwu ma onye ntị ịbanye na social media ebe TikTok ọ laala ndị mmadụ n'iyi. Ị ga nwoke ibiri abụọ bụ iche na gị lechaa ya otu esi mbụ onye a nwere prestige ya pụta otu elu onwe n'iyi. Arịa otu nwunye m nwoke ka ọ wụ m ihe na-eme m agadi nwoke eche ụmụ ya pụta otu ya mote ebe I jump on it, I jump on the trend. Otu jump ya imebiela ụwa TikTok wo mee na onye ọbụla na-emewo ka onye ara. Chief ọfọ gị ị ga-eme agamakụ nke gị nke mere ugbu a ememe from ụnụ mejeni ọfụma awụ gramakwum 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 kutukum gramakwum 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 kutukum kutukum ebe Chineke ọkpọ agbakwopụla m ụwa aka eto ụwa atụgharịala TikTok wa ọtọ ụtọ mana enwere ka ọ ga-awụ gị mee ya gị wuru ma nchọ hụkwanụ nke ga-apụta gị hụ ya gị leghara ya anya ọ bụrụ everything ka ị ga-emecha enwere ka e mere na ụmụazị arị ka ọ wee mere mgbe ya eleka na aṅụ mmanya. That's why I say my alcohol. Alcohol. Bom bom bom. Bom bom n'ime ya. Ah, ihe m nụrụ na end ọ bom bom ọ wụ budi budi. Sipa alcohol. Bisawo. Ije ni mo. Eti bom bom bom. Ebelebe ebelebe na-egbute gị. Ebelebe. Mgbe etigiri ebelebe mgbe ka m na-asị ebelebe egbuole. Chief, but ịma ijikwa style na-egere uri o. Ị na-eri oke gị weta oke kpa gị were eze ke. I'm a good listener. Chineke. Lekwe ihe m na-ege n'uri m ga-eche uri ote enweghị uri ọbụla pụtara na adị gị mana atụ okenye ana m eji ọdụ anya. Ịnụkwanụ peru para kuwe gbakara m brain. Ebe otu nwunye m nwoke ọkwana ya mee mperu m mpara m mperu mpara mperu m mperu m mpara m mperu mpara mperu m. Oniwa mi oniwa mi mgbe ka m bịa cheta 11 bi so onye gụrụ anụ onye nze nwa m obi n'obi ọ onye ahụ kọbara onye nze nwa m obi agụ na ka ete ete ọ onye ahụ kọpịrị onye nze nwa m obi tigere ya onye nwa m bi onye nwa m bi peru m peram perum param perum param perum. Ebe likely only 1 B, only 1 1 B. Only 1 1 B, ya 1 1 billion. Mgbe ahụ ụmụ mmasị ụmụ Igbo abaghịla because ihe ọla gbasara billion billion ọ na-aka ndị Igbo ka ọ ka anyị nwee ego agbata otu esi eri ego ka anyị kacha eri otu esi akpata ya akpata ka anyị kacha agba mbọ onye m ji like ndị Igbo. I like my tribe. Eziokwu I like my tribe. Ebe perum param only 1 1 bi only 1 1 bi perum param parum param only 1 1 bi.